Yabo Omarimoru Obi Govt Anambra State nke ọhụrụ ya nakwa ebe obibi gọvanọ nke ọhụrụ nke a na-arụ na Anambra State bụ nke a ga-anọ n'oge ete ya aka wee gbape. Chukwuemeka Mmodili mwetere ozi a mere ka amata na aka na-achị steeti abụọ ka mmụta Chukwuma Soludo kwupụtara nke a na ya bụ mmemme erim ji ọfụrụ nke ndị Anambra agba nke abụọ ya nke achịkọbara n'ama Dr. Alex Ekweme nke dị n'Ọka. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Gọvanọ Soludo chọpụtara na steeti a anọọla afọ 33 ma onweghị ezigbo ebe obibi nakwazi ụlọ ọrụ gọọmenti steeti a. Ọ ga n'ihu wee kwuo na ya bụ ụlọ ọrụ nakwazi ụlọ obibi gọọmenti steeti a ọ bụ nke a na-arụ gbasara nke a ga-arụcha mgbe na-eteghị aka ga-abụ ọkaibe mekwazịa ka Anambra soro na ndị nwere ezigbo ụlọ obibi gọọmenti na Naịjirịa ma bụrụkwazịa nke ga-eme ka Ọka bụrụkwazịa nke ga-amagbu onwe ya. Ọ gara n'ihu were kpọkuo ụmụ Anambra ndị nwekwariziri ego ma nwekwazie ezigbo obi eji enyere ndị mmadụ aka nakwazi ndị Anambra ndị nọ na mba dị iche iche ka ha kwalite ọrụ ugbo site n'inye ndị na-akọ ọrụ ugbo ego nakwazi akụrụngwa ndị ha ga-eji wee na-arụ ọrụ ugbo ka e wee belata agụụ nke dị na ala anyị bụ Naịjirịa ma mekwazịa ka ndị mmadụ na-enwe ego ha ga-eji egbo mkpa dịrị ha. Bụ celebrate that principle na ife ndị Igbo bụ ọrụ aka anyị na-alụsi ọrụ ike anyị na-agba mbọ na aka aja aja na-eme gịnị ebute ọnụ mmanụ. N'Ọka, abụ m Chukwuemeka Mmodili.